enwe akụkọ m chọrọ ịkọrọ unu ndị be anyị. Akụkọ a mara mma na ntị, akụkọ a tọrọ ụtọ oguge, mana igecha akụkọ a nụnwa try ya share this video so that ka ndị mmadụ were ya wee mụta ihe, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa onye ọbụla were ya wee mụta ihe n'ime akụkọ a m na-achọ ịkọrọ unu kịta. Ijọsụ gee ya maka na ị chọrọ ige akụkọ, mana gee ya maka na ị chọrọ ije wee mụta ihe, maka na ọ dị nnukwute mkpa na igere akụkọ a. Aha m bụ Short, ụfọdụ na-akpọkwa m the man with golden eye. Ilekwa anya na mkpụrụ anya ihe ahụ ya. O nwere somebody mma ji ebute oke ite. This person ji ebute oke ite bata, business na-aga, ego na-abịa, ọ na-ego moto, ogopụ moto nke ogochikwa. Even native doctor je gwọrọ ya bụ oke ite, o gori ya moto ka iwe ma na ite butere nnukwute ego. Ọ na-eri ego na-abịa, ma ụmụ ya ma nwunye ya. Olo one day, otu ụbọchị, native doctor je o butere oke ite na nke ya, the man nwụọ. Yes, the man anwụọ. Nwa the man bido mewekwazie ya bụ dibịa, that's bidokwazie ebe nna ya kwụsịrị na-eme dibịa. So ya bụ ite ịmagwa ekwesịrị ị na-eme ya kwa ma ite ha maka ha si eme ihe a. So o jezike komite nwa the man gwa that na ya amụghị ebe ka papia si wee sibe nya bụ ite, na ya amụghị ka papia si wee sibe ite a. Ana papia anọzi ya. The man si oke na nsogbu adịghị, ngwa ya burukwazie ka ya buchitekwazi ite azụ. The boy say that na nwa native doctor agwa that na adị eme na ite bụ ite ya, na ite a na nya ka agwọ ya bụ ite. Ebe na-agwụ that na agwọrọ mmadụ oke ite na ite ahụ your passport tiri nwa na onwere onye ile bụ ite a. Na-egekwa ntị o, nwoke nene buru ite natawa ebe obi. Ọ natakwa ebe obi, anọgide ụmụ ịtọ ka o ji anọgide oro one day asị na ofu nwa ya nke ọzọ na ha na-eje, na ha si ebe nwa na-apụta, moto kwuru nke obele kugbuo nke aga ọfọ ịbụọ. Anọgide nke ịbụọ, ndị nke fọziri afọ tinsi na-adagharị anọgide. Unu ọrụ na village, unu ya si na unu ya gbagwa ọkụ, na unu ya nwuru ọkụ, unu ọrụ nwuru ọkụ na village. Tinsi na-aga na-atụgharị ya na onwe ji mmewe ka ama ka esi eme nya bụ ite. Onye gwọrọ ite anwụgo, native doctor gwọrọ ite anwụgo. Na-egekwa ntị o, a na-eme medicine, ọ na-aga nya na onwe nwa ya nke togolo eto. O wesị ka ya zi ji obodo ebo ka o jego akwụkwọ n'obodo Igbo. Nwa ya ruo obodo ebo, o jiri obodo ebo, nwa ya nwụọ n'obodo ebe a. Na-egekwa ntị o, nya na onwe ya biznes adị agazi. Olepụ nka ole nka, olepụ nka ole nka, olepụ nka ole nka. Na-egekwa ntị o, ihe megide nwoke amakwụzi ebe ọ ya eji wee bido nwoke dakwuo ma ọ ya. Nwunye na onwe ya sikwuzi ya na ya da anụzi, because nwa afọ ka tinsi si adagharị na tinsi ada agazi ọfụma. Nwaanyị na onwe ya zọ ọkwụzi isi onwe ya, o mere na ọkwụzi ebe a nwaanyị nya na onwe ya nwụkwuo. Nwunye kwuo na ya da anụzi, na ya da anụ, na ya chọzi ịnụ naba. Akwụghị na-ege ntị because o nwere sọpụ ya bụ ọ bụ na ọ sị gị na ọ weta isi bịa were isi, unu ada aghọtachi ya. So before ijeje bute oke ite, ma akwa ma na onwe ihe mere native doctor aha gwọrọ gị nya oke ite, na ọ nwụrụ anwụ, ma ọ na o nwere ka nya bụ ite si wee dagharịa, na unu enyezi ite ahụ ihe unu na-enye ite ahụ, na nsogbu ya adịrị gị. Nke nsogbu ya adịrị gị, ọ ya karị gị mmadụ na ịbụ normal person na-emere onwe gị normal business gị. Chineke gọzie gị, ọ gọzie gị, mana imegide ha datin wujide buru ite a dosa ti na-enye ite nni, na ị na-enye nni, inye pịa nke inye nke inye placenta ụmụọfụ, inye nke a, inye isi mmadụ, inye ọdụ mmadụ, inye ọdụ enyi, inye lion toss. Mgbe ọ ya abịa, ọ ya akarị gị mma na ijije mụọ ka a si alụ lụwa weda n'oge. Before ị na-alụ weda 5 years, ị alụta ọnụ gị. Ọ ya akarị gị mma na ijije mụọ ka esi alụ eme electrician. Ọ ya akarị gị mma na ijije mụọ ọrụ aka. Ọ ya akarị gị mma na ijije baa business
Ife mee ya one day Chineke si ebe a gọzie gị biri mewe ọfụma ka ụmụaka ibe gị. Eziokwu ka m na-agwa gị, ọ dịrọ mma etikwana na ibutego ebute na ibutere ebute eti n'aka ebe ahụ, eti ibu n'aka ebe ahụ. Ọ ebe a ka m ji wee na-agwa unu datịda nji wee kọlụ na akọ last time wee gwu datịna na enwere ọkwa ihe dị ka ibutecha oke iti je buchi ya azụ. Ekwu m ya, some people na-eme m, some people asị na mbụ native doctor, some people na-aka ịmago ndị ma onye na-aka n'aka. Enwere ihe gbasara mụ na ọgwụ, nwere ihe gbasara mụ na nke a, mana ajọs na-agwa unu the life experience. Akọ ka akakwa nkụ, akọ ka nkụ, mana ka obegodo ebe a, ka obegodo na ebe a.